Happy Sunday, my people. Good morning, good afternoon, good evening. Depend your time zone. Happy Sunday, my people. Chukwudozie Joseph, I will suspend you from watching the video. Then after the suspension, next time you comment something like this, I block your father's axe. Happy Sunday, my people. How on a day? Happy Sunday, my people. Pia can share button, share the video, share the video. The most funny thing here is that people that doesn't like Ijowa is still following Ijowa. People that doesn't like Zion is still talking about Zion. People that are calling Ebuka Obi fake man of God is still talking about him. That is the most funny thing. Oh yeah, see, then they pay Ijowa. People, they are paying me to talk about Zion Happy. Then who is paying you people to talk about Ebuka Obi? If Zion people are paying me to talk about Zion, who is paying you people to reply? They are paying Ijowa. Then who is paying you to reply? Michael Kedu Oduma Chiboyim Happy Sunday. Happy Sunday. Chiboyim, happy Sunday. They are paying me to talk about Zion. Then who is paying you people to reply me? Chinonso Madoka, happy Sunday. Michael Rex, how are you today? Sunday Steve, get email. And what I want to hear when the Madiwa brought envy. Years ago, I was talking about Father Wembe. People were telling me. People are telling me. People are telling me, our Reverend Father is a Reverend Father, our Reverend Father. Hey, our Reverend Father, our Reverend Father, I let me tell you something. Bible, touch not my anointed and do my prophet no harm. So what am I trying to say?
man, you reverend father. Even if you try to correct your own brother or envy, and we see Chonchego on Chonchega and Ebuka. Or one couple and Ebuka, or one couple and the mud and Ebuka. Or here on our Nango Bala, or here on our Nango Bala. But a ministry father, ministry for a web. Ministry for a web. Members you there by Eruapa. Members in the ministry Eruapa. Eruapa 50 people. They are not 50 people. Maniwo an ordained priest. In a claim you will tell them man. Onye tell man na kocha broad ibia. Onye tell man na angui. Bible says that shall not swear. A priest tell man bopra ngoi. And you are telling me, Father, don't talk to him. Father, don't talk to Father. Hey, Father, don't talk to Father. Hey, Father, Father. What is with me is that me, I'm here for more. I don't worship people. That is me for you. I don't worship people. People were telling me, yes, they are paying me you. Then I'm asking you, who is not paying you people to reply my videos, to be cursing your father in my live video? Since they are paying me to talk about Zion, who is paying you people to reply me? So they are paying him. They are paying him. They have paid him. They are paying him. They have paid him. Sleep age of poor we get with ya. Sleep age of poor can you bring it? Or just they are paying me. They have paid you. They are paying me. That's the reason why I'm talking about Zion. Now they are paying me to talk about Zion. Who is not paying you to reply me? Who is not paying you to reply me? Since they are paying me to talk about Zion. Give one that is replying me. Who is paying you to reply me? Because somebody paid you to reply me. The same name father, you were a reverend priest, a father, an ordained priest, a put on social media. Simoki Begupi test, yes, you to me. Isi moki begi bia ke test ya sukutum moki begi take utu moki begi o he putara se priest tara social media newu inwuro ozi parish wozi hozi na aru inwuro ozi he na aru you're not doing any other work upon no length and epuzi he finishes your way finally by he seems I should recognize you as a priest. I want to get a blog. My choice in from my live video. Uno just no. When no such hatred, Ebukobi made a fake miracle. Ebukobi made any fake testimony. Ebukobi made a range. Ebukobi na around no good. Matthias says Zako. Matthias says Zako. Na gagari. Na ewele na ana erezili ego. Ichoki ewele Ebukobi trend ya. Then annual fear, Biafra citizen. Annual fear na nakpo am na phone. Onye iberibe. Onye Igbo, onye here, onye Imo State. Annual fear. Okpo am na video call. Ona se mu gosi omum, mu gosi anwunye m. If you owori Igbo,
oweri Igbo nwoscha kpante anu ofia Biafra citizen ogwukwo oweri Igbo efi onwucha mmanya ife na live video ona agụ ọsọ mmiri every time ona akpakasị m na fo ga mụ na ya kwuo ke mụ na ya na-akọ onye iberibe ọ sị na ya gụpụrụ ụlọ na Australia amam no wee ka ọ chọrọ igbu m amam no onye ori no wee ka ọ chọrọ igbu very very ugly stinking human being if you are ka worm mo no Nigeria sef ka ya mma ma mo Jamaica ka ọ nọ na-achọ igbu mgbe yo born criminal every day na na phone adọ ọ na-arụ homo ọkpọ m na phone like this yo ọ chọka yipu efe enu homo Biafra citizen ewu dịka gị maka ekwe me ipu akwụkwọ ya na-enwe gị iwe otoro gbagbukwe gị na kọntrị ahụ ị nọ onye ohi kpọkwa m na WhatsApp call ọgọtọ na gbagbu nne na nna gị ezi maha blọkụ ka ị na-awọchi m so ka obi na-agbawa gị unu just nwee envy for nothing sake nwee envy for nothing sake na-achụ this young man na-enwere ihe o mere unu onye kwuo maka ya na sị na-akwụrụ onye ahụ ụgwọ onye kwuo maka Ebuka Obi na sị na-akwụrụ onye ahụ ụgwọ onye kwuo maka Ebuka Obi na sị na Zion na-akwụ onye ahụ ụgwọ Zion na-akwụ onye ahụ kpọtatụrụ na ofu onye Zion kwụrụ ụgwọ since ekwuwere ihe a akpọtabeghị ofu onye kpọtatụrụ na ofu onye Ebuka Obi kwụrụ ụgwọ onye apụta ofu onye godi onwebụ onye pụta ahụ since how many years nobody have come out Ebuka Obi akwụkwọ anyị ụgwọ Ebuka Obi akwụkwọ ụgwọ Zion na-akwụ ụgwọ Zion na-akwụ ụgwọ oge iji uwe na-ekwu eziokwu mgbe ị chọrọ mpụ eziokwu mgbe nsị gị na Ebuka Obi wuo 419 nwa na Ebuka Obi egwubọ 419 Biafra citizen sotoro gbagbuo nne gị iwu nne gị bụ HIV Biafra citizen your mother mụrụ gị bụ HIV let me tell you echepụta Nigeria ka nwere anya mgbọwa anyị isi ịṅụcha mmanya ike nwere chicha nonsense ịṅụcha mmanya ike nwụcha rubbish ka blọk ozu a ọnwụcha mma ọ na-eghezi eghe if go si ekwu okwu na-eme ka amamidi mma amazi ya ọgbọm na video call ekwe ewu si na-ebi abroad ọ sị na ya na-arụ with one company there's no a road construction company ọnwụchicha Igbo otu anyị ekpuchichacha anyị ekpuchichacha kpuchisie like this kpuchisie ihe na-afụzi anya ọkwa anya o ji arụ construction company among no 419 ka ọ na-egwe na Chigbu mwayo criminal onye ori unu just na-agagharị nnọọ na-ewugharị anya for nothing sake obi na-agbawa unu obi mgbawa na-agbawa unu obi mgbawa obi ofu unu achụ this young man Ebuka Obi na-eme arrange Ebuka Obi na-eme arrange Ebuka Obi megoro gị arrange mba Ebuka Obi ogwugwo wayo mba unu chọka mbịasị unu na Ebuka Obi onye wayo wana ogwugwo wayo Ebuka Obi onye arrange o mebehọrọ m arrange Ebuka Obi wu homo Ebuka Obi amebe m homo Ebuka Obi na-achụ nwaanyị ọchụbụghọ nwanne m nwaanyị ọchụbụghọ nwunye m ọchụbụghọ nwa m nwaanyị ọchụbụghọ enyi m nwaanyị Ebuka Obi wu onye ohi ozupụ m ohi Ebuka Obi na-anụ ọgụ ọnụsaba m ọgụ Ebuka Obi na-akụ asịrị ojibụghọ m kwa asịrị unu chọka mpụta ihe na omebeghọ m ka o wee bụrụ na iji ụwa onye eziokwu
ka o wee wụ na iji ọwụ onye omenala bụ ụzọ bụ ashị omenala bụ ụzọ omenala ụzọ bụ ndị ori omenala bụ ụzọ bụ ndị na-agagharị na defraud people omenala bụ ụzọ ndị na-eje ahụ ntụ ndị ego ndị mmadụ omenala bụ ụzọ bụ ndị na-ekinapụcha ndị mmadụ na-ekinapụcha ndị pastọs otorogbuo gị na chat gị ahụ na nne gị iwe onye ori ọsị don't forget I have your chat and voice nekwe ezi big fool nekwe nke ọtretik of blackmail ehu don't forget I have your chat agbuo nne na nna gị die chata bụ nne na nna gị nne na anụ ọfịa homo na-achọka anyị biri atraza evidio kpọm vidio kọchọka anyị biri atraza toro gbagbukwa ego di ya nne na anụ ọfịa ọsịm ute chata gbukwe chat ya gbuo di ya ebiretago n'ozu n'elu onye iberibe I have your chat and voice ezi pita bata Naijiria ka m gwara ayọ mgbugwa gị isi bata Naijiria bụkacha nwere ayọn gbụwa isi iji aṅụ igbo ka juchara n'isi fecha ifufe onye eji ka akpa na ọkụkọ stinking human being ọsị na I have your chat and voice ị ga na-ekwu you have my ebe mgba ọtọ ọhịa ị ga na-ekwu oge otu ka iji ayọ m ka mgba ọtọ ka isee ka ime sopi ichere nwụghị onwe ibe gị ọ ị ga na-ekwu ebe mgba ọtọ ọ ị ga na-ekwu you have my voice and the chat voice na chat ọ ka na-ewu na-ekwu na ifuru ebe mgba ọtọ ebe isere m isi nyipụtara aza m jụrụ ama yipụtara aza ebe ị kpọm vidio kọl ka enye nwoke na-akpọrọ nwoke ibia vidio kọl ka enye nwoke na-akpọrọ nwoke ibia vidio kọl ebe ị kpọm vidio kọl mụ yipụtara aza m tụrụ gbagbuo gị di ya mme post your picture gwa ndị mmadụ ihe ị na-arụ ezi aka post your picture evidio nwoke ibe makpọ vidio kọl na depende ma ya bigoro mma anụ ọfịa na-akpọ mbụ BFC citizen evidio kpọm vidio kọl ọsịsị m ihe ha gwa n'elu na-ajị obi otoro gbagbu ego di ya mma emesị gị ọbụla soshal midia na ọdụ gị nwaanyị na-akpọ ije ụwa ya gụ nga na-agaga ezuzugharị bụrụ Ebuka Obi n'ọnụ nwa wetakwana na development unu ahịa eweta ndị agha weta development unu nwe nọ di ya weta development anyị need development nke laa na nna ya zuzuru metravel oruzi ebe ahụ kwuo eribezie weta development na anyị need development hapụrụ na Ebuka Obi Zion ya ejide Zion ya ngwa wetazire na development ọkwa nke zuzuru ruo ebe ahụ ọpụta na live video ọkọwara ya otu obodo ndị ọzọ dị ọkpụkọpụta ọkọwaziere anyị otu obodo ndị ọzọ dị ka ọ ga na-akọziri anyị kama ị ga-ekwu ka obodo gị ka esi dozie obodo gị ịkọwa maka obodo ndị ọzọ ịkpọwa ndị ụka ịkpọwa ndị Zion Ebuka Obi na-ere mmiri nsọ Ebuka Obi na-ere olive oil Ebuka Obi na-eme arenji Ebuka Obi na-egwu wayo Ebuka Obi ogbuola gị wayo ka m na-ajụ gị Ebuka Obi ogbugo gị wayo Ebuka Obi ogbugo nne gị wayo Ebuka Obi ogbuola nna gị wayo Ebuka Obi kpọrọ gị na fon si gị ejizi na hospital Ebuka Obi okpoko kwụọ ụgwọ sị gị bụ enye fake testimony before Ebuka Obi odinago nne gị Ebuka Obi odinago nne gị Ebuka Obi odinago nna gị omego nna gị homo even this Fada Nwebe si na Holy Spirit gosiri ya na Ebuka Obi dị na 10 women Fada Nwebe Ebuka Obi odinago your sister Ebuka Obi odinago your sister Ebuka Obi odinago your mother
una leave Zion, hapụrụ na Zion ya, make you hapụrụ this young man Zion ministry ya, then unu wazi wetezie nu nke unu, wetere na development, wetere na development, ndị anụcha obodo Igbo, wenye na development, otoro agbagbuchi unu di ya, unu ga-agbacha aka wee nata ndị ara, ịnọrọ obodo Igbo na-akọgheri, Ebuka Obi mere nke a, mana gị nwere onwe gị, nwanne gị kpọọ gị na fon ị blọkụọ ya. Nwanne gị kpọọ gị na fon ị blọkụọ ya. Ị n'obodo oyibo, nwanne gị kpọọ gị na fon na-agị 5,000 ị blọkụọ ya. Enyi nwoke send gị meseji egocha ya reply. Ebuka Obi nọrọzie ebe a na-enyere ndị mmadụ aka, ekpuruzie ya n'ọnụ. Ebuka Obi taburu omeji nne na nna gị dị, ndị ara, ndị obi ụfụ, ndị usochi egbu, ndị obi ọjọọ, ndị abụrụ ọnụ, ndị abụworo ọnụ, ndị abụworo ọnụ, curse people. Ka mpụtasị na Ebuka Obi onye ohi, Ebuka Obi onye arenji, Ebuka Obi wee ekwensu, Ebuka Obi wu nke a wee nwere ezigbo mmadụ. Mgbe aha iji ụwa wụrụzi ezigbote mmadụ, asị na iji ụwa na-ekwuzi eziokwu, iji ụwa na-ekwuzi eziokwu, iji ụwa na-ekwuzi eziokwu. Kịta iji ụwa na-asị asị, ịchọ ka mbụ Ebuka Obi ihe omehọ m ka m kwuo na o mere ya, abi ka m wee bụrụ ezigbo mmadụ, toro gbagbuchapụ niile dị ya, toro gbagbuchapụ niile dị ya. Ndị niile chọ ka m kwuo ihe Ebuka Obi emehọ, o toro gbawachapụ n'ọnụ dị ya, one after the other. Mmadụ dịkwu nka, how many of you ka ndị Zion mma? How many of you can Zion mma? How many of you can Zion mma? How many of you? Bia George, Abo Joseph, get away from here. Get away from here. Get out. No come here, come talk rubbish. Abo Joseph, to the Bog there. Toro gbagbuo gị ihe otoro ga-eji gbagbuo gị ụdị ahụ na ịbịa afụ onye ga-ebu ụzọ gọọ m iyi ihe ha kọshọn onye ahụ replizie ebe kọshọn otoro gbagbuo gị for cautioning me for not first cautioning the first person. If you come here to caution me, I will curse you because igbesi ibu ụzọ caution onye bụ ụzọ rise ya my anger. Otu akụrụ si ezuzu na so nwere nzuzu, mmadụ ga-apụta otu a buru ụzọ gwa mmadụ okwu, unu ahapụ onye ahụ kama unu gasị onye ahụ ihe kwuru adịghị mma, ekwuzi ya, unu ahapịa, unu hapụzi onye ahụ, then m replizi onye ahụ, unu abafesi ya m katakpada dorichapụ unu agbadi ya. Can block all this easy. Some people tell me, I'm not a gentleman. Even the Bible, Peter Jim, my pepper madente. I won't Peter the Bible. If want chop cross the Bible, my pepper gunte. You gotta go. Pepper gunte. Watch all the age one. Eba nigga Ebuka Obi, eba nigga Ebuka Obi, eba nigga Ebuka Obi, eba nigga Ebuka Obi, Otutu Ebuka Obi, Efife Ebuka Obi, Abedi Ebuka Obi, Monday Ebuka Obi, Tuesday Ebuka Obi, Wednesday Ebuka Obi, Thursday Ebuka Obi, Friday Ebuka Obi, Saturday Ebuka Obi, Sunday Ebuka Obi, Monday Ebuka Obi, Tuesday Ebuka Obi, Wednesday Ebuka Obi, Thursday Ebuka Obi, Friday Ebuka Obi, Saturday Ebuka Obi, Sunday Ebuka Obi, na shop Ebuka Obi, office Ebuka Obi. You know, na agba ashawo Ebuka Obi,
ịnọkwa ebe ị na-egwu mmadụ wayo Ebuka Obi ịnọkwa ebe ị na-ezu ohi Ebuka Obi ebe ọ bụla ị na-egwu Ebuka Obi a ga-egwu chichichi one after the other. a na-akwụ iji owu ụgwọ onye na-akwụzi gị ụgwọ ịbịa eme atak otorogbuo gị di ya otorogbuo gị ihe to fight go to your own parents na-enweghị uche Biafra citizen I wish na mma ya your real name ị ga-ebu ụzọ fight ya your father enweghị sense your father and your mother enweghị brain ha ji wee mụọ gị wee mụọ imbecile dị ka gị maka ọ na ha nwa ihe they have wasted you your father is useless achọrọ m ịgwa gị ka onye esi fụọ gị ụfụ your father and your mother dị useless ya ka ji wee mụọ onye dị ka gị achọrọ ka m gwa gị ka onye esi fụọ gị ụfụ ka inwe ike put to action ka ihe ga-egwu ka ibutara nwoke na ibi aha n'ọnụ obodo dị ka skeleton achọrọ ka m gwa gị ka onye esi wute gị so that ka inwe ike art ya eche na ọ na-ahụ mmadụ gwago okwu ịnọrọ obodo ebo send ego enwe polisi akpụrụ onye ahụ ngwa send bụ ego ka ebe polisi akpụrụ m ma ịbata Naijiria anụ mpam onye ohi na-egwu ndị mmadụ wee na online ọ sị m na ya gụrụ ụlọ ama m na onye ohi ka ọwụ na ya gụrụ ụlọ mechaa ọjụwa masị mụ kee my surname mụ kee my address onye ji wee send ya m ego ama m na onye ka ọ chọrọ igwu m ma nnọọ ohi onye ka ọ chọrọ igwu m criminal ọnọkọtasị m ọbịa video call ọkpọ video call nwoke na-akpọ nwoke ịbịa video call nwoke pụtakpọ nwoke ịbịa video call nwoke na-akpọ m echichi o nwoke video call gịnị ka ọ chọrọ ịfụ ọ chọrọ ifu utu m ya nwere nwe nkwere utu ọ chọrọ ọfụ utu m na-epost picture na Facebook ka ndị mara fụkwa ya ọbịa ọlama video call chọrọ ifu utu m mana ị nwere utu nke gị ka iji utu m eme ana eme homo onye iberibe ọ nwụcha aka ike na-ezuzu anụ ọfịa epụta nnọọ ị na-agwa mmadụ ebe ọ ya ebelive tụrụ gbagbuo gị di ya ọgwa my face ọ chọrọ ifu utu m ka o ji my face ọ chọrọ ifu utu m ka ọ na-achọ utu m ka ọ chọrọ ịfụ nwaanyị kwesịrị ịkpọ nwoke video call nwoke akpọ nwaanyị video call ka nwoke na-akpọrọ nwoke ibia video call ka nwoke na-akpọrọ nwoke ibia video call ọ dị fọ ịkpọfu nwoke ibe gị kpọọ nwoke ibe gị bebi ma ifu nwoke ibe gị tinye aka n'ukwu ma ifu nwoke ibe gị etụkwasị aka n'onu ihe mmadụ ya hafụ ọ na-awa na akpama adịrị the picking call o the picking call ọ ga-akpọgide mkpọgide m and the picking call ọ na-akpọ m na phone and the pick call ọ na-akpọ m ka ị na-akpọrọ m for what you calling me for amam onye iwu onye ohi homo ka edowa m ike thousands of millions of you cannot bring Zion down. Or envy. Millions of you cannot bring Zion down. You get that go? Who knows that waste the precious time? Now, I'll check my live video now. Look at it. I'll check my live video.
nnọkọtara anabata m nka mmadụ na-eji anụ ọfịa na ọ send the request ka ọ pụta na my live video. ọ send the request. Mba Nnamdi mụ na gị nwere ike ịkpọ m video because you are responsible. And nna ọ na-akpọ m video for a reason. Ọ kpọ m video ka m gosi ya my business. Onye nke abịa ọ na-akpọ m video call n'abalị o ihe ga-ebe 8 ọ kpọ m video call ebe 9 ọ kpọ m video call o nweghị kpọ video call in daytime si mụ ke business nke ọ nene na ọ na-abalị ọ na-achọ onye ọ ga-esend the spirit of homo ka o mee m initiate spirit of homo ka m rụbazie homo ọ chọrọ ime m mana Chineke ekweghị. ọ ga-efe na-ewu ụmụazị ọ sị if you are a man accept ọ ga-efe na-ewu ụmụazị ewu ụmụazị ka ewu ọ sị m if you are a man accept. I am not a man, I will not accept. I am a woman, I will not accept. I am not a man. ọ sị m if you are a man accept the video call. I am not a man, I am a woman. Be the man, let me be the woman. I no go accept you. Ibe mebiere m ịnwe ma pụtara live video maka onye ọrụ na ọfịs cha maka ịka monkey. Ịpụtara live video katara onye ọrụ ọfịs ya. Be the man, let me be the woman. Oh, I don't accept you. Ebe agụwa ọnụ mmiri na social media. Ebe agụwa ọnụ mmiri na social media. Ịma na utu ọ chọrọ ifu utu m ihe nji anyụ mamịrị ka ọ chọrọ ịfụ. Ọ chọrọ ifu ihe nji anyụ mamịrị. N'enu ọ na-asụkwara oyibo ọ sị na ọmụda afọka. Onye Igbo na-asụ mọdafọka. Onye Igbo na-asụ mọdafọka. Ọkwa ndị mmadụ ga-anọchi ọkwa ndị nwanne ndị let's go back to the root. Ọkwa ndị ancestors anyị bụ ihe a mọdafọka. Ehu asụda mọdafọka. Ọnwụ ka nchaka mara asịrị mọdafọka. Gịnị motherfucker? What is motherfucker? So I pata ụmụnna gị ịpata ụmụnna achara gị ọjị esibe onye ichie bi n'obodo na-esi motherfucker na ndị obodo oyibo motherfucker. Motherfucker traditionally is motherfucker. You fatherfucker you fatherfucker. Brother fucker, sister fucker, you dear. Nina the boy, you go. Oh, sorry, I say mother fucker, you father fucker, dear. Hey, BP at you need a moon. Boy, let me go be have a million advertisement. Here they go. Million advertisement. Here they go. And when I'm out of you, also going to go be my RNG, I go to go Zion. Also going to go be one man or your fake testimony, I go to go Zion. You got to go. So also going to go be dinner wine, I go to go Zion. You got to go. I'm going to see Ike, I go to go Zion, I see Ike. You got to go. Oh, my God. You got to go. Obrochu ko so osugode buko to wa anyi ime agode go Zion. So my sin na ahwaja. Iwuti sigi ina azu nwa ya na ahwaja.
eche ịba akwụ ebe m eje na ebe m ahịa eje maka na ewu sent ewu sent iwe emefe ọ ga-agwa ya ebe anyị ga-eje n'ebe ahịa eje ị ga-agwa ya ebe anyị ga-eje ebe ahịa eje abi so you just na disturb onwe ide edezi mmadụ afọka Biafra citizen onye ara ide edezi mmadụ afọka ị gara idekwo fada afọka na ọzọ mmadụ afọka idecha fada afọka idecha mmadụ afọka ide fada afọka ide brother afọka sister afọka uncle afọka ndị obodo oyibo ezi ịhapụrụ be nna gị jewu slave to another man's country ịhapụ be nna gị jewu slave to another man's country. You will slave to another man's country. You will slave to another man's country. Slave to another man's country. To another man's country. Kiga bru slave. One ije okwu. Ani Igbo na agba ọkụ. How many times ka ibe ka edozi ani Igbo? In the neighbor na-asụ ụmụ oyibo motherfucker. You fatherfucker you there. Also come asụ motherfucker. Onye eri dara. Idego. Ayo ụmụ Chineke. Idego. Ịchọ peace ayenye gị peace. Idego. Ịchọkwa na ọkpọ ayenye gị ọkpọ. Ọsa rire n'igwe Chukwu ekpe ya. Idego. Igetago ka ọ na ị chọrọ isi mụ otorogba gbuo masị gị otorogba chaa gị anya isi m wọkasị gị shege igetago isi m na mma nwasị m na ị ga-anwụ taa ihe ọrụ igba ma gwagwara gị ya bụ sa ire n'igwe Chukwu ekpe ya mụ adị mma iri nsị maka na awụ nwa Chukwu kete kparachakwa gị anya dị ya mụ na gonye wu slave to another man's country. You are a slave. You slave to another man's country. You go. You are not free working in that country. More than each one of what goes. You go. You are a slave. You. I'm Nigeria. No, I'm Igbo. You don't know Igbo. Na gagari. You want na? Everyone is saying no. You slave. Na sefere. Gina one old woman. One old woman, not 89 years. 89 years we have been on. On your chance, you will regular child. If I die there, Megan, the bomb will go. Can block Onyanka. I don't entertain homo here. I block the music one. If you have ever done says block or I never entertain homo here. You go. And I entertain here people that are reasonable. So unu fumu na chemu na mbo na nna ebu Bible ana ma apịakwa ọkpọ itego ọchukwu nyere mmadụ experience o wee rụọ ma rụọ egbe itego achịrị na arụcha ọrụ to the glory of God itego achịrị na arụcha ọrụ to the glory of God ka ọ na m nwere ọwụ na mma ka m nwere ịchọ m okwu mgbuo gị mma ọwụ na osisi ka m nwere ịchọ m okwu nkwọ gị osisi enweghị m egbe bọsị ntolulu oge inwe egbe eje ngoro egbe jere weta the license bọsị basị m iwe ma gbajie gị ọkpa taa kpọfuo ọsị ma should bring you in nezere obodo oyibo na ya onye Nigeria ka ọ public ya in na page ya if you small boy ipotego na nka gị na negoro onye obodo oyibo onye nọ international na-agwa onye nọ local na-arịọ ya biko ka ọ nabata ya na live video ya ifra nkarịrị gị aka gị ịnọkwa obodo oyibo international mụ nọ Nigeria local mana ị na-arịọ local man to accept you na his live video
I know they follow you, but they follow my page. If that's where carrying, if you my boy, you my boy. You got to go. If they follow my page, I know they follow your page. I'm on the page, I know they follow you. But if they follow me, no live video, in a notification to show that I am very important to you. But you're not important to me. You got to go. In your own phone at your own time. They follow me. Now worry your MB. Now waste your energy and your precious time towards my own live video. Now comment. You now comment steady. And you cannot stop commenting, because if you stop commenting, I'm my own. So for you, my boy, an international man that you claim to be is begging a local man that I claim to be. Come up and my live video. If I'm not carrying you are my boy. You are my boy. You are my boy, so you remember my boy. My boy is not a comment section. You told me to get my live video. You never reach to enter my live video. You can go boy. So if you reach here to my live video, okay, but 10 years. You go. By that time, I buy my phone white. You go. Oja anu boko nwanyi, okoko anu boko nwanyi. Okoko anu boko nwanyi. Onu boko nwanyi. Uto kita na acho ya afu ya nu. Odo no onwo dada onwo ka ga eni ya. Okoko onu boko nwanyi. Onu boko nwanyi. Okoko efo. If you obru dada, if dada onya abu. If dada onya abu eh. Imo onya ara. Onya ara yira ara for 45 years. If you onya ara yira ara for 45 years buru ntutu. Bu dada ni Imo State. O ta ka onya adi. Uta ka odi. If dada obu. Yeah. Very smelling, stinking data. Onya. But I will tell them on. Even on my bomb. On my mouth the smell. On the space you. As I ugly, as my face they ugly, and so my mouth there. As my face they ugly, and so my mouth today, and then my cocoa can wine. I'm a corner wine, Campbell wine, Mabu Woki, or you Jabu Woki. And I said, you wine I call Anama corner. Anama corner of me, Tona corner, or child of more from man. You get a gun my corner where, and when a one. Anama Koshigi. What child on tongue, boggy care. Campbell wine, no problem. You get a gun, to the Watapuna idea. And about you don't get your nails. Because come get my Zion people. You have to go. Can't get my Zion people before making the live video. You have to go. Because Zion will fly. Actually, 100 people now. Tell them Zion will fly. Zion will fly. 1, 2, let it go. Can't Ngwa comment ba Zion will fly. Kada ba bebezi akwa. Ndi ma bebezi akwa bebe na akwa. Bebe akwa. Comment ba Zion will fly. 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 Fly. Kande ma bebezi akwa bebe na akwa Bebe na akwa. Bebe na akwa. Close door. Bebe na akwa. Zion will fly. Bebe na akwa. Zion will fly. Bebe na akwa. How about on Nessie? How am I John? How am I John? On the space you ha. I'm a one well. Where am I more? Where am I more? And I'm a car John. Hey, money call over 5 and 6. Whatever made it, you try a copy of Shaggy.
aya kovia kamburu nwanyi nsogbu adịghị ọmụ nwoke na-aka ọnụ aya kọba dị ọnụ kọpụgị shege kọpụgị nne na nna gị ya kọpụgị shege dị ya mgbe eme akọfọ gị n'ụwa enwe ihe na-ekwu n'ụwa ma ha agwọfọ gị mma gwa gị sị gwa gị nke ịnụ bụ osisi eji mụọ gị ma gwa gị nke ịnụ bụ osisi eji mụọ gị gbasịcha ya ahụ so that echi ịchọrọ iji ụwa bịa nọrọ nwayọọ kwanyere onwe gị ugwu ihe afụ na oru abalị kịta na mbụ onye a na-eji ka ọtụ onye ara na efi ya ọkpọwa m n'abalị ọkpọwa m vidio kọl ka ọ fụ utu m ka ọ fụ utu m abalị kịta na-efi ya ọkpọwa m vidio kọl ka ọ fụ utu m ome oji utu m eme utu nwoke ibi ya ọnwụ aka nwụchaka aka wuti dada onye yiri ara 46 years onye yiri ara 46 years ifu dada onye a na-akpọ Biafra citizen ifu dada ya ka onye yiri ara for 46 years ifucha ya na ebe ya niile ogbe nwa aka nwụchaka aka wuti igbo ifu mmụọ igbo anyị ekpuchicha like this ọ na-agụzi ọsọ mmiri ọ na-agwa m okwu ọnụbọgwụ nwaanyị onye arụkpọrọ ede onye a m ga mara this kind person ọnụbọgwụ nwaanyị okoko wetara evidence na onye ara bụ nwaanyị onye efuru efu anụ bụ nwaanyị na-ezuzugharị ọkwa Jamaica ka ọ nọ ịfụ dadia dịchaka ya ọ na-asa ya mmiri dadia na-achacha brown dadia na-achacha brown na-esi nsipịa dịka nke onye yere ara for 46 years enwecha some dọwara m post picture ya ka nwekwa ụmụ nwaanyị ndị na-akpọ video call ndị akpọcha video call ọ na-asọ ụmụ nwaanyị yipi pant gị remove your pant ọ na-evidio ha mma anụ ọfịa ewu mamia ọkọrọ m akọ famili ya ịmana ọ mụrụ ka na dị ọmụrụ ya ọ na-ekwu ịmana mgbana enwe mmanya okwazi onye mgbe o kwuru about family members na mamia gbagidere ashawo wee gbata ya na ashawo n'okpuru bridge ka ọ ragide na Lagos mba n'ọfịa na-asha ka mmanya na-agba ọ ṅụrụ mmanya dị ọnwụchi igbo sọ maazị ihe ọ na-ekwu eti na-apụzi ya n'ọnụ egwu ọmụcha mmanya dị ọmazi ihe ọ na-ekwu sị na mmanya gbakọtara ashawo wee gbata ya na ashawo n'okpuru bichi ka ọ na Lagos before ozuzu kọntere ọnụ ikwu ịgbachi na ọbara asị m na ya Naijiria na ya amazi ụzọ be ha ọ sị na ya nwe onye Imo steeti na ọ na-ata Naijiria na ya amazi ụzọ be ha a full grown man na-achụ almost 46 years na-anụbọ nwaanyị and I don't think na utu ya ka na-arụzi ọrụ because he cannot perform ọ na ọ ka ya perform ọ ka gị emụta ofu nwa n'obodo oyibo obodo nwa ọsọ na ọnụ utu ya na-arụzi ọrụ
o were go kai condemn utu ya idego origro nwanye enukita na productive ya wo kai o yogre produce kai idego so how can kai pregnant a woman kai cannot pregnant a woman na kai cannot pregnant a woman onye na ewutia ewu me pose up and number bag nkiri onye riri o te ro na eri gogo idego akara ogori inu onwa iji onwa nwa ya tụbara ime ya tụrụ nwaanyị ime ihe atụrụ nwaanyị because kaka eri gogo ya tụrụ nwaanyị ime kaka have spanda you and keke sa so we be mama go akwụkwọ mesmerize your utu kaka have mesmerize your utu you cannot produce again idugo iwurugo abandon efrefu idugo abandon utu ewu ewu idugo abandon utu ewu ewu oya wo okopa akiboto okopa si agba nnekwu oya wo okopa oya wo keze ko agba nnekwu origro nwa ni enu onyo kai pe origro nwa ni onyo kai pe imana onya na nwa ya bigo no do for more than 20 years nwa ya have is popular for one day onya na nwa ya bigo for 20 years akwa nwa agbo be very sound girl but ogo sam picture the girl it was on economy here na for 20 years one small girl man that girl is popular for one day duto kaka ka ọ na-anyụ origo dị gị enyo onyo kaka pe oriti adigela agara gị agbafuo idego digela agara gị agbafuo ọbara sị na ya goro ụlọ tugbu onwe ya n'ọnụ ọ sị na ya goro ụlọ ebe a goo na ebe a nwere bisi dade onye a ọ na-asapụ ya mmiri nwere bisi dade onye a dịka onye yiri ara for 75 years for 75 years inecha anya na room ya ifucha mbo this dust ihe anwụrụ edoku mgbe ọ na ọkpụsịga n'ọnụ ọkpụ anwụrụ mgbe ọ bụla ifuru ya kpụsịga ọkpụ anwụrụ obu kai n'aka maka ọ video call ọ na-akpọ m video call ọ na-akpọ mgbe ọ na ifuru ya ọkpụ kai n'aka ọkpụ anwụrụ oche niile ebe ahụ dọ na ifucha kọpụ eji eticha igbo gasịazị nke aṅụrụ efucha n'akụkụ ebe ahụ n'akụkụ ebe ọma paketi si gagasị ma bọtụ kai kpuchi isi dada ya na-akpụ n'ala dịcha ka onye yere afọ 87 years efucha ya dịka ụdọ ime ụdọ ọ dịka ụdọ efuse bifo obini ewebụzọsị nke ya gbanye ọkụ ya on bifo obini nwuorucha ahụ ọ dị na gbanye ọkụ orucha more than 40 minutes hey mmadụ dị n'ụwa origbo echi chọrọ mbịa na live video irigo nke taa ka m hapụzie gị edego ka emesịa nọ enyego nke ịchọ taa origbo echi kwuru asị bịara na live video gị ya ka ọ nọnsens ya onye eri hey HPB ọzọ ezi
di barka ga fichi ke fita be nuance di barka ga de fichi ke fita be nuance opwa da ga nko lasi nyoma meri na proto nyoma meri na dunia no ni kwa pe aso nasi icho di isi adi ho nyama isi adi ho nyama I swear. Yeah, I'm gonna stop here. Share the video. I catch fall.